n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Tata ka mba ụwa niile na-eme ncheta nke ndị nna, ide nke ezinụlọ niile, ndị nna papa sokwonu bezi ka ọ dị ka ya, ndị nna papa. Anyị na-ekele Chineke n'isi unu niile n'ofu n'ofu maka ndụ nke o nyela anyị, maka ezinụlọ anyị dị iche iche, ọtụtụ ngọzi ụmụntakịrị ndị nwunye, ikwu na ibe. Anyị na-ekelekwazi ya maka arụ isi ike, maka okwukwe nke o nyere anyị. Ka anyị na-ekene maka ihe ọma ndị a niile, ka anyị na-eweluzi ndị nna anyị niile n'ofu n'ofu na-erunye n'aka Chineke, na-ewelukwazi ndị ụka niile na ezinụlọ ha dị iche iche na-erunye n'aka Chineke, wee na-ayọ ka ụbọchị tata anyị na-eme nnukwu mmemme nke ndị nna, ka ya bụ Chineke na-agọzi ndị nna anyị, na-edu ha, na-agbazili ha, na-agwọ ha nyanya, na-enyekwazi ha ike nke ha ga-eji wee na-alụ ọlụ erujere ha n'aka n'ezinụlọ dị iche iche. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka akwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
arịrịọ. Dị nwenụ, mee ka anyị na-atụrụ aha gị dị nsọ egwu, na-ahụ gị n'anya mgbe niile, maka na o nweghị mgbe ị na-ahapụ iduzi ndị gọzila ndị iguzosiri ike ịhụnanya gị. Anyị yọrọ nke a site na dị nwenụ anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya kwuru sị, n'ezie anụla m izu ọjọọ nke ọtụtụ mmadụ na-agba megide m, sị, egwu dịkwa n'ebe niile. Gbagide ya ama, ka anyị gbagide ya ama. Ndị niile mụ na ha dị na mma na-eche mgbe ọbụla m ga-azọhie okwu na daa. Eleghị anya, ọnya ga-ama ya, anyị enweta ya, bụọrọ onwe anyị ọ bụ ihe o mere anyị. Ma onye nwe anyị nọnyere m dịka oke dike ọgụ. Ndị na-ebuso m agha na-asụ ngọngọ, ha anaghị emeri. Ihere ga-eju ha anya n'ọdịda ha, wee butere ha oke ọgba ghara dị ebighị ebi, nke anaghị echefu. Onye nwe anyị nke igwe ndị agha, ọ bụ gị na-enyocha ndị ezi omume. Gị bụ onye ahụ na-enyocha uche na obi mmadụ. Kwee ka m jiri anya m hụ ọbọ ị ga-abọkwata, maka na ọ bụ gị ka m ga-ekpesara olu m. Were onye nwe anyị ukwe too onye nwe anyị, maka na onye nwe anyị agbapụtala ndụ ụmụ ogbenye n'aka ike ndị ajọ omume. Okwu nke Osebrowa. Onye nwe anyị, were nnukwu ịhụnanya gị zaa m oku. N'ihi na gị ka m ji aṅa nkọcha. Ihere ekpuchiela m ihu. Aghọọla m onye a tụpụrụ n'iwu n'ebe ụmụnne m nọ. Bịakwa ghọọ onye ọbịa n'etiti ụmụnne m, ndị otu nne mụrụ mụ na ha, maka na ọ bụ ịnụ ọkụ maka gị erepịala m. Nkọcha ndị na-ekwutọ gị na ala m n'isi. Onye nwe m, ana m arịọ gị, Chineke m, ana m arịọ amara gị.
na nnukwu obiọma gị nyere m aka ugboro ugboro zaa m oku. Onye nwe m, zaa m oku n'ihi na obiọma gị ebuka, na nnukwu ebere gị tụgharịa chee m ihu. Unu bụ ụmụ ogbenye, leenụ anya ka obi too unu ụtọ. Unu bụ ndị na-achọ Chineke, ka obi unu jupụta n'aṅụrị, maka na onye nwe anyị na-anụ olu ụmụ ogbenye. Anya ya anaghị apụ apụ na ndị nke ya eji n'agbụ. Ka eluigwe na ala too ya, ka osimiri na ihe niile na-emetụ ụṅara n'ime ya too onye nwe anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Rom. Dịka njọ si n'aka otu nwoke wee bata n'ụwa, ọnwụ sokwara njọ bata. Otu ahụ ka ọnwụ si rute mmadụ niile, maka na onye ọbụla emeela njọ. Njọ anọlarị n'ụwa ogologo oge tupu enwee iwu. Ma ebe ọ bụ na iwu adịghị, o nweghị onye nwere ike ibo ebubo na o mere njọ nke imebi iwu. Ma ọnwụ chịrị mmadụ niile, bido n'Adam ruo na Mozis. Ọbụladị na njọ ha abụghị imebi iwu dịka nke Adam. Adam bụ onye eji ama atụ nke onye ahụ gaje ịbịa. Ma amara e nyere jiri ihe buru ibu karịa ọdịda adara. Ọ bụrụ na o doro anya na mmadụ dum sitere n'ọdịda otu nwoke nwụọ, ọ kara wee anya na amara Chineke nke sitere n'aka otu nwoke ahụ bụ Jesu Kristi bịara rute mmadụ niile dịka onyinye zuru oke e nyere na nkịtị. Okwu nke usekpụrụ ụwa. Onye ọbụla hụrụ m n'anya ga-edebe okwu m. Nna m ga-ahụ ya n'anya, anyị ga-abịakwute ya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Matiu dere.
Jesu gwara ụmụazụ ya sị, unu atụla ụjọ mmadụ, n'ihi na ihe ọbụla ekpuchiri ekpuchi ugbu a ga-abụ ihe ekpughere ekpughe, nke ọbụla ezoro ezo ga-abụ ihe gbara n'anwụ. Ihe m gwara unu n'ọchịchịrị kwuonu ya n'ehihie ọcha, ihe ntụkwanyere unu na ntị kwusaanụ ya n'elu ụlọ. Unu atụla egwu ndị ahụ na-egbu ahụ ma ha enweghị ike igbu mkpụrụ obi, kama tụọnụ egwu onye ọbụla nwere ike ime ka ahụ na mkpụrụ obi laa n'iyi n'ọkụ ala mmụọ. Ihe a na-ere ụmụ nza abụọ ọ bụghị naanị otu kọbọ, ma nke ọbụla n'ime ha enweghị ike ịda n'ala ma ọ bụrụ na nna unu amaghị. Ma otu ọ dị, agụọla agịrị isi unu bụ n'isi ọnụ. Ya mere, unu atụla egwu ọbụla, n'ihi na unu dị oke ọnụ n'ahịa karịa ọtụtụ ụmụ nnụnụ. Ya mere, onye ọbụla nke na-ekwupụta m n'ihu mmadụ aga m ekwupụta ya n'ihu nna m nọ n'eluigwe. Ma onye ọbụla nke na-agọnahụ m n'ihu mmadụ aga m agọnahụ ya n'ihu nna m nọ n'eluigwe. Oziọma nke osebruwa. Ụmụnne m na Kristo, tozuru Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ, ndị nna papa, voice nke a dị mma. Ezi Chineke dị mma, ezi Chineke dị mma, ezi dadi anyị dị mma, onye kere anyị dị mma, ezi Chineke dị mma, onye kere anyị dị mma, ezi Chukwu anyị dị mma, onye na-edu anyị dị mma, n'ụbọchị taa nara ekele. Amen. Tata bụ ụka nna. Anyị ma na ihe gbanwelu, maka na anyị ameme nnukwu mmemme anyị tata dịka ọnọdụ si wee dị, which we all agreed and talked about. Mana a sị na efi anyị gbagode ajọ ọsọ, ọ bụrụgodo ọdụ anyị eme gịnị? Ọnya ga-eji wee sị ndị nna anọ na ka ndị ebe mmadụ nwụrụ. Ụnụ anọ na ka ebe mmadụ nwụrụ, maka na ka anyị rapụ dị ka ọnụ akọla anyị. Maka ọrụra nke ndị nọ n'afịọ, ama ihe emere tinye ụṅala na-eme ya na ịma mgbe ụmụ nwaanyị ma akwa dị egwu. Enwe nwaanyị ọchị ije afọ mgbe ahụ o jegote nnukwu ọgọdọ. Ọ na-aga ọgọdọ ya na-akpụ na na-eti na mama Eliza ejegokwa abịa. Mana nke ụmụ nwoke bụ anyị lụọ nọrọ ka ndị bịara abịa. Anyị bịara abịa ọkwọ na ya. A na-ehe gosikwa unu n'anya, unu afụ na anyị eyikwa ọdị yunifọm. Ifu na anyị nwa na-emegwu ihe na-eme anyị. Mana ka anyị welie
maka in fact yesterday ka m sị ha ma maasị anaghị asa abịa ama m na a na-apakeji ihe niile ka ọ bụrụ 5th mana ebe ọ bụla ọtata ka a kpọrọ ya afa anyị ga-afụ isi ya tata ana onye ji elulu ebu ọ ga-eme gịnị so ọ bụ na ji ya elulu tata lukwa na 5th ọkwa anyị ga-egwurucha ha niile so nọ ihe ọ bụ so mana ka anyị wee ya na tata nwee ka ọ dị so na 5th ma mụ nwa o ma ụnụ nwa o site na amala Chineke anyị niile ga-eyi yunifọm ọkwa ya amasị ya asabụla a ga-asa abụgharịkwa ya ịnọ jee ka ịlụ ọsha jee soli elụba ọsha onye ọbụla si nwee ihe a na-eme ọkwa ya si nwee ihe a na-eme ka ọ na-akpọtụ akpọtụ na ka na yọkọ kwesịrị ịdị na-adị n'obi ọgaranya ka e nwee ihe a na-ekwu so bụrụ ya so before mbanye na nke ndị nna just a little bit of the reading enwetara na akwụkwọ nke Jeremiah. Have you ever found yourself in a situation where somebody or some people decided to reject you whole and entirely, irrespective of the good you have done? And they made up their mind, mwe bagola bago, mwe badala badao, mwe mulamu, mwe even emuamu, atọ nuamu ga to obi ọjọọ. Iwekwa n'iwe, as if it was that the devil in him is out. Iwe ni aka enu, as na aka gị dị ka aka nchi. Iwetuo, as if rọ na okwere ewe ni aka enu. Ebe ọ bụ na isi je n'ụwa ihe ọ bụ na imelụ, they have decided in their mind, in their thought, in their being that you are rejected. Have you found yourself in that situation? And have you found yourself in a situation where even though you were rejected, but they also conspire and tell people evil about you? And now those evil might be unfounded, might not be based on substantial facts, but unfounded. But because of the hatred that is also unfounded, then it generates here stories about you that you cannot even defend yourself. And I generated the story going, coming, morning, afternoon, night. All in a bid to make sure that you're never happy, that you don't succeed, and that nobody will like you. Have you found yourself in such situation? That was the situation Jeremiah found himself today. The great prophet of all time. Jeremiah was called as a little boy. He didn't call himself because prophets. Prophets are called. Prophets don't choose themselves. They are chosen. And that's why whenever a prophet speaks, what does he say? He says, "Thus says the..." Because he's not speaking. It's not by his own power. He was a little boy. Jeremiah said, I don't want. Jeremiah, because the last thing you can do is to fight your God. Jeremiah, and can you hear prophet in him? A prophet doesn't do his own will. He does the will of the master. Jeremiah jekwuru mmadụ sị ha ihe ọnụ na-eme etu a ọ dịchara mma. Ọ sị ndị Juda na-ekwu okwu ọnụ na-azọnye n'okwu a dịkwara ka okwu enwe wepụta n'okwu a. Asị Jeremiah onye sị kwuo.
ebe mbụ ha bido bụ onye bụ the Jeremiah. Onye ka ọ bụ? Who is he to tell us what to do? And now why? Partly because some people were profiting in the error that existed at the time. Kedu ndị na-profit? At that time, there were a lot of false prophets. A lot of false prophets that existed at the time. And so false prophet hasn't the man, it shall be well with, even when nothing is well. I say it shall be well with you. It is well done. Don't worry. We got this. And Jeremiah put off now the false prophet. And why were the prophets doing? Because none of and so they were profiting food, they were profiting finances, they were profiting a lot of things. Jeremiah joke was in a hobble. India was say, Jeremiah, come on, I do quality man. Wow. You may turn the Bible and say, over my dead. Which I said no Christian will ever use that word. Couple of people who go over my dead body. Over their dead body. The marquis over your dead body. And where your dead body. And then which are your dead body? So, Jeremiah. There was a time Jeremiah get a prophet email. So now say men uzon ko sebru wa ko megene ko kwuloto. Onye ọbụla bili n'udo. Onye ọbụla fụ nwanne n'anya. Onye ọbụla jelu Chineke ozi. Onye ọbụla efezi na alụsị. Onye ọbụla atagbuzi n'ibie. Ọgwụkwana. Oh, at a point anwụrụ Jeremiah je tinye n'ime onunu. In a system. Ka ama ma ọ ga-anwụ. Chineke ji aka megene kopụta ya. Because ihe ọbụla Chineke kwuru etu aka ọ ga-adị. Atakatali afụfụ takati afụfụ na at a point Jeremiah jekwuru Chineke si Chineke. Ndị mmadụ mekatali ya ihe even ogonogo ọ sị na mgbe ụfọdụ egwu onunu na-echezi ka ya zọọ okwu ọbụla o kwuru okwu I find their fault. O jeje I find their asị na-etekwu ma mistake ka amalụ ma ọ ga-adanye. Ọ sị Chineke kedu ihe ya melụ? At a point, or Chineke, imegwa ndị Baịbụl na-agụ asị, chụba ndị na-achụ ụmụ. Ụnụ amaghị egwu a? Ọsị, at a point, Jeremiah sị, chụba ndị na-achụ ụmụ eji m ike. Ị na-aga ya na-agbadata. Mana ofu ihe o melụ bụ, ofu nkụzi anyị mụta na ihe ọgụgụ n'ụwa bụ, ịnọdụ in a crisis situation. In a situation when people reject you for no just cause. In a situation where people treat you bad, even when you didn't do anything. May experience them and all, in different, even sometimes in your families. Who do you complain to? Onye ki na-ebesalo. Onya biha mutanaka Jeremiah tata. You speak to your God. Agwa ifu Chineke anọ n'eluigwe. Ọ na-anụrụ nwa ogbenye ọgụ. Ọnya ka Jeremiah jụọ necha anya jụọ kedu onye ya ga-ekpesalụ? Mkpesalụ onye a, mkpesalụ sister. Does it solve a problem? It doesn't solve no problem. Highest ọ ga-eme bụ is either na oku dịkwa jezie si ndị ahụ na-egbughị egbu. If we hụ gwara m tata. Jenu jide tigbo onye. Jeremiah ekpego kpe mana ikpe sachalụ mmadụ. Onye bụ n'ọdụ ka majụ ha, who is that person that has your ears? Kedu onye na-ekwu ihe na-anụ? Maka onye ọbụla na-ekwu ihe na-anụ determines how you act. Who speaks to your ears? Amara m etu esi eme na America mana mgbe m nọ na Nigeria, m na-enye ụmụ nwaanyị ndụmọdụ asị ha. Ebe ọ bụla isi enweta your information does matter a lot. Nsị ha, maka ụmụ nwaanyị jee ebe a na-akwa akwa. Ebe a ka akụkọ na-aka nkụ.
akọ na-filter from there. And onye lu oburu package nke na-ebupụta. Anyị ma mgbe ụfọdụ a na-ekwu ihe consistently, even though it may be a lie. Mana na-ekwu consistently. The more consistent it turns, the more it seems to be true. Even though it's a lie, just like we see in our politics of today. And the man you say you double down. You double down on lies, and people think it is true. Ebe na akwa akwa. Ihe ọbụla na anụ ebe ahụ. Like when you say, I am happy. I am happy. Okay, I am happy being single. Elu ofu boss nwudi mfu no dey happy. Mana ihe ọ na-eme bụ onye ọpụtara na ntị ụmụazị aza, no, I'm happy being single. Ọ na-akụ ya na-enwe aṅụrị. Mana in truth emecha nwudi o nwere ihe ọzọ anyị na-ekwu, ọ na-ekpesalụ mwefu na obi agụpụ gị n'ụwa. Mana ife onye na-akụ ya iche nọ, who has your ears determines how you react sometimes. Anonya koji matter. When you find yourself in a very dicey situation, when you find yourself in total rejection, especially when you feel your conscience is very clear, when you find yourself when people misinterpret you, even when you meant good, who do you speak to? That's when God plays a role. Ebe ka Jeremiah ji wee jekwuru Chineke, ọ sị Chineke na ihe ndị a na-eme m. You are the only right person who can effect the change. And not it was even hospitals I na-eje sometimes. Ị nwere ike ijechu n'ọgwụ, doctor enye gị ọgwụ, and you believed in those medications whole and entirely. Ịṅụ ọgwụ, ọ dịghị gị mma, onye nke a ṅụọ the same ọgwụ, na ihe gị na-eme gị na ya dị similar, nke ya dị mma. Gịnị mere na nke gị adọrọ mma? Because you only trusted in the medication, you didn't speak to God. Complain to God in every situation you find yourself. Speak to Him with power. Speak to Him with authority. And you need to speak it to God. Because in nature, Jeremiah, even at a point, Jeremiah got frustrated. Manofangole na di n'okwu Jeremiah bụ perseverance. Emechakwa, ochicha ubecha akwa, ojekwurukwa Chineke gwia. Anọkwacha Chineke, kedu ihe Chineke na-agwa Jeremiah? Move on. I am with you. Speak to God in every situation you find yourself. Speak to God when you find rejection. Speak to God when people dig a hole for you to jump in. Especially ọbụ na aka gị dị ọcha. And o gosikwa n'oziọma agụla anyị ebe Jesu na-asị ndị ụmụazị ya ụjọ atụ n'ọnụ. Obi sie unu ike. Why? Because n'ozi ọ na-achị izipụ ha is tough. Ọ chọrọ ka ha banye n'ụwa, ka ha jee kụzibelu ndị mmadụ ihe a niile ya kụziri ha na nzuzo, ha jee kwupụta bịa n'ife. Mana okwu ọ gwara ha sị ha, do not be afraid. Anụ na-atụ n'ụjọ ihe ahụ ga-egbu sọsọ anụ ahụ. Maka na ihe ọbụla bụ anụ ahụ gị ka ọ ga-emeri ume gị ka ya. Mana ọ sị ha, kedu ihe unu ga-atụ ụjọ? Ihe ga-abụ ogbu anụ arụ gị, o welukwo mkpụrụ obi gị mee gịnị? Ka agbụ tinye n'ọkụ mmụọ. Sị gị, fear that. Speak to God in every situation. Talk to Him. He knows you in and out, and He knows you better. Then briefly coming to Ndenna. Ibu ebu erika, ọkwọ ya? Ibu ebu erika, na o nwere nwoke be anyị, afọ ọzọ ya bụ na, afọ ọzọ ochiri bụ na ọ sị na isi ara ka ibu obu. Maka isi epelu mpe. Mana ibu obu n'ụwa ya. Ọ sị na isi adara ka ibu obu. Ịbụ nna is huge. It's a huge responsibility.
Number one is a responsibility that calls for discipline. And kedu ihe ji kwuo ya? Ana m afụchazi ụmụ okorobịa anyị ndị ada abịa ụka maọbụ ọ dị kata ha abịa ụka sezi ha nụcha nwaanyị ụmụazị sie gịnị na-eme? Ife onye ọbịa nọla na n'ụlọ ụka maka na ị ga-adọkpụtakwa ụmụ gị etu ahụ nne na nna gị ahụ si mee gịnị kụzielu gị, maka there is always a time of revolt in life. Ụmụaka dị n'ụlọ ụmụ, there will be a time ị ga-afụ revolt. Enwere onye sị m, Father, I have gone to church all through my life, let me rest. Aghọtakwa m etu esi ezuru Chineke ike. Aghọtara m etu esi ezuru Chineke ike, that he wants to rest from the church, that mommy and daddy dragged us to church every Sunday, that this time I want to rest. Rest from where? And so sometimes you find those revolts. Onya ka o ji wee dị mma iji n'oge mgbe ha pechalụ mpe na-adọta nụ ha n'ụlọ ụka, mana sometimes ike adadị parents emie and ime isie mgbe ha pelụ mpe o sie ike mgbe ha ga-eto, maka nọọ aka onye ji ito ka o ji azụ ọkwọnya ya. Maka na you can't give what you don't have, you can only give what you have. Onya melo maka watch go m ndị nke a na-abịazi ụka every Sunday ha dọrọ nwunye ha dọrọ ụmụ ha mmanụ n'aka ha ji ito. Probably there was a time of revolt, mana kịta onye anụgo nwaanyị mụta nwa ịma akụzi nwa gị Sunday school, ị ga-abịa ụka nwa gị wee jee Sunday school wee nwee ike tokwa n'egwu nke Chineke. And so ihe njikwubu okwu a bụ ka unu ghọta na the sacrifices you make every Sunday to be in the church is not in vain. Life is not all about money. Life is not all about money. Life is about peace. The rich also cry. I will get to go. Esokwu ego. Man, money doesn't give happiness. Man, it doesn't really give happiness. Poverty doesn't give happiness too. Don't get me wrong. Poverty doesn't give happiness too. Come on, excessive of the other side. Then neglecting the important part, which is our children, is dangerous. So then ike agwụ n'ụlọ onye ka nwere obere ụmụaka na-ata afụfụ ịbịa ụka every Sunday, ịtagide afọ maka ama na ọmalịcha ada ya ọmalịcha afa Chiamaka, ọ bụ na nna a na-adragi Chiamaka to Sunday every Sunday, Chiamaka mesi California nata every time bịa n'ụlọ ụka asị all because somebody sacrificed for her. And then nyanwa megide kwa moto ụmụ gịnị ga-eme? Etu akwa ụmụ ya ga-esi na-eme maka na ụka kwụ sọ otu ihe ka nna ayọ n'aka dị nwenụ ka mbiri n'ụlọ nke dị nwenụ ụbọchị ndụ niile. That is where joy and happiness is. Ndị nna aka ga-ekwu okwu ụnụ on the 5th ka anyị kacharụkwa ụbọchị ka anyị webiri tata. Ka Chineke gọzie anyị niile site na Kristi onye nwe anyị. Ekwe n'otu Chineke.
o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ, ọkacha n'ụbọchị tata anyị na-echeta ndị nna niile. Anyị na-achọ iwelu ha nwa n'ọtụtụ ebumnobi anyị ndị ọzọ gosipụta gị, nwee nchekwube siri ike na ịgaza ekpere anyị. ka anyị natazie isi ana runye Chineke ebumnobi ndị ọzọ. Nna jike niile, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị na-egosipụta gị, ọkacha ndị nna anyị dị iche iche, dịka iru ha si dị iche iche, etu akwa ka mkpa ha, mkpa ezinụlọ, mkpa nke anụ arụ ha si dị iche iche. Anyị na-ayọ ka ị nekwasa ha anya, ma nekwasakwazi anyị niile anya,
ma gbuola anyị mkpa anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi Onyenwe anyị.
ọkwanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị, nara aja otito nke a na-emeda gị obi maka njọ anyị, ka ọ wụcha anyị ka anyị dị ọhụrụ, mekwa ka anyị were obi anyị niile na-achụnyere gị aja nke a na-amasị gị. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyelụ nọ. Wenite n'obi eno. N'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O na dị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwenụ anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito, nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchịrị gbabata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe.
anyị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ erukwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunia n'ọnwụ, nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi pụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ niile imere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị ose bụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-erikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo.
ụmụnne m na Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọ n'ori nke nwa atụrụ Chineke. ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe. Sweet sacrament divine, hid in thy earthly arms, Lord, in that lowly shrine, with sovereign heart we come. Jesus, your voice we raise, is ours of love and of late praise. Sweet sacrament divine, sweet sacrament divine, sweet sacrament of peace, fair home for every heart, where is and in sin, and sorrows all depart. There is trust to thee, we tell of misery. Sweet sacrament of peace, sweet sacrament of peace, sweet sacrament divine, as light and jubilee, in the Father doth shine, thy golden majesty. Sweet light shine on us, we pray, that every choice may fade away. Sweet sacrament divine, sweet sacrament divine.
Ka anyị yọọ ayịyọ. Dị nwenụ, ị na-enye anyị ahụ na ọbara nwa gị dị oke ọnụ iji mee ka ndụ gị dị ọhụrụ n'ime anyị. Site n'obiọma gị mee ka oke anyị na-eketa n'ihe obibi gị ndị a dị nsọ ugboro ugboro wetara anyị nzọpụta gị n'uju. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otodre Jesu, second collection. Ị nọ n'ime Jizọs, bụrụ nwa Jizọs ka mma, ọ bụ ya ka mma nwanne. Ị nọ n'ime Jizọs, bụrụ nwa Jizọs ka mma, ọ bụ ya ka mma. Hallelujah. Hallelujah. Sing Hosanna. Amen. Amen. Hallelujah. Sing Hosanna. Amen. Amen. In the name of Jesus, for one Jesus, come on. Oh, yeah, come on. Even Jesus, Lord, Jesus, come on. Oh, yeah, come on. Hallelujah. Hallelujah. Sing Hosanna. Amen. Amen. Otodre Jesu. Parish announcement. Let's support the annual Catholic appeal. Our goal is $26,804, and together we can achieve it. Every gift matters. Envelopes are available in the back of the church. Thank you for your generosity. The flower circles from our garden are now available for dedication during the summer months. The minimum donation is $30. We have many circles available. To reserve yours, fill out the form in the bulletin. Registration for the 2026-2027 school year is now open at Blessed Sacrament Catholic Academy. Families seeking a faith-filled, high-quality Catholic education in a safe and nurturing environment are invited to learn more. Financial assistance is available. For additional information, please see the bulletin. Otodre Jesu. Happy Father's Day to all fathers. Happy Father's Day to all fathers. Okay, dịka anyị maara onye isi ndị nne gwara anyị last Sunday, ọ ga-awụ on the 5th ka anyị ga-agbada basement after the and Father kwere na anyị ga-repeat the whole ceremony like today by Sunday the 5th of July. Otodre Jesu. From next Sunday, Father Cosmos Gebide, he bless our new graduates, all our new graduates, they are different categories.
So please, from today, please submit your name because I can mention your name, no altar. If you are a new graduate, graduating from this season, in my house, season of graduations. So please submit your name either to me or you can write the name of your child on our platform so that I can collect here to ready for each Mass from next Sunday. So I hope that is clear, right? Okay. A reminder that Dr. Uche Konkwo and his community event, this Saturday, this coming Saturday. So he invited all members for your support, and the place, I'm trying to see the address, 201 North Central Avenue, Valley Stream. It's on a church, yeah, right? Blessed Sacrament Church. And Ogao, Saturday, June 27th, from 8 p.m. So please, he's reminding all of us to come and support his community, Ihite USA Tri-State Incorporated. Today, Kosi Lokwala Church, Kosi Sochukwu Lokwala Church, Kosi Sochukwu Genyani, his Ihogoro, Oga summarize here for us. Kosi Sochukwu, are you ready? I am now, I want to Kosi Sochukwu Abueba. Obia Hoka. All right, so maybe Oga on next Sunday. So he's been waiting for many Sundays now. Huh? So I think give you another chance next Sunday because there are other people who want to do that. Ndi ozokwa, submit your name. Submit your name, our kids, because only 3 people, Grala, right? 3 or 4 people. So we're still waiting for all our kids to come and tell us what you read, summarize for us. So to Father Cosmos Uji, and remember, there's something that goes with it at the end of the day. Otod Rejeso. So he is not here today. Because in such a way is not here today. And when Dimona has some birthday this weekend. The birthdays. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Okay, good. So, amam natata, ebendin nade me hetata na and so na maka doctor na agwa je na parking lot. Akwa nwa na agwa maka parking lot. All right. Enyemaka dị n'afọ dị nwenu. Chineke nna dị ebele dị ịfụnanya anyị na-ekele gị n'isi ụmụ gị ndị a niile. Ndị bịalụ n'iru ụmụnne ha niile ka ha gosipụta ịma mma nke gị bụ Chineke. Ka ha gosipụta na ndụ, ngọzi na ihe ọma niile nke eji achọ ndụ mma na ọ bụ gị bụ Chineke nyelụ ha.
ị gwara anyị n'akwụkwọ nsọ si tata n'ozi ọma gị na onye ọbụla kwupụta gị n'iru nna ya n'iru ụmụnne ya ị ga-ekwupụta ya n'iru nna gị nọ n'eluigwe. Anyị na-ayọ ka ikwupụtawazi ụmụ odibo gị ndị a niile n'ofu n'ofu n'iru nna gị dịka iru ha si dị iche iche, etu aka ebumnobi ha si dị iche iche. Anyị na-ayọ ka ị bịa gọzie ebumnobi ha ma nalụ ha dịka onyinye. Anyị na-agọzikwazi nwatakịrị n'ụwa nke ka na-eto eto, na-ayọ amara Chineke n'isi, na-ayọ ka ọ bụrụ nwatakịrị ga-agbasi ike, ka ọ bụrụ nwatakịrị ga-ewetala anyị obi aṅụrị, ka ọ bụrụ nwatakịrị ga-ewetala anyị ngọzi, ka ọ bụrụ nwatakịrị nke anyị ga-eji wee mee ọnụ n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Otodri Jesu. Exactly today, 21st. It's my birthday. So I could see what I get a basement, but I went here basement today for reasons we know. Last Sunday also was the birthday Chief Jude Ibe. So I know Ibe nye munye yewo Dr. Mrs. Comfort Ibe. I nye check. So Dr. Mrs. Comfort Ibe and Uloma Nna combined to say that na Abasoka, na Nyaga Haroshi, whatever we are supposed to get from the basement, we get from the parking lot. So Abasa Church, don't be in a hurry because we have it all. Mankaga tata, mankaga iri, mankaga nuangu. So don't hurry home. We will still have the same fees to answer for the Cosmos question. Yes, it will happen at the parking lot. Otodri Jesu. Onwe ndị nwere anniversary this weekend. Anniversary celebration, remembrance. Okay. And when now I for the first time with us. Anyone worshiping with us for the first time? Ndị nna. Okay, ndị nna dị ka unu ga. Biko ndị nna. Let us collect our blessings. And we'll still collect our blessings next on the 5th. And Biko, I got collect our blessings. So as we get ready, Biko, like I remember about the preparations for Father Cosmos Silver Jubilee anniversary, which is coming up soon. Because all at the platform, at the platform committee of friends. Because if actually came out that people are subscribing to the art journal, the brochure. So please go in or you reach out to Ozo Okolo or Dr. Umozo or Dr. Uche Konkwo. They may have organized. Or you can reach out to me too if you cannot get onto the platform and then subscribe to the journal, because like we said earlier, we want to get everything ready. Hush hush towards the end of it. Bikondi na biana ngozi. Muna chohe kama gadali alone. Chineke nkigwe izọpụta mgbe na zọbụ. Aga m enye gị ekele Chimo eke na maka gị nye otito
Okwangi sinige burumi bua. Okwangi siniga bu kemo male. Anomiru di chimo kanke toke imegi. Okwangi sinige burumi bua. Okwangi sinige kemo male. Anomiru di chimo kanke toke imegi. Chineke nke igwe ịzọpụta wenọnụ mara nsogbu. Aga m enye gị ekele Chimo, ekele ọma ka m ga-enye. Site ọma ka m ga-enye gị. Ọ bụ n'ịsọ ndụ ịdị ngozi na n'ịdị mara mmehie Chineke ka nketa oke n'ime gị. Ọkwa gị si na ị ga-eburu ma ibu ha. Ọkwa gị si na ị ga-ebu ga-ebu male. Anọ m n'iru gị. Anyị na-ekele Chineke n'isi ndị nna anyị niile. We are very proud of all of you. Very, very proud of you. Coincidentally, mgbe m na-aka evening mass yesterday, echefu m n'ụka nna. Mgbe m na-achọzi ịgbasa ụka ka ọ kụrụ m n'isi, mkpọrọ ndị nna niile makụọ. Anyị ojiwe echefu ebu na enweghị ihe gosiri na a na-eme ụka nna. Ebe niile ji adị so dry. So enweghị gosiri, and coincidentally ime olura nke ndị nne redio niile a na-ekwu okwu, mana this time nụọ m kpaka na redio. So nsị amami ihe anyị mere, mana ọ ka etu Chineke si dobie. Maka o nwere ofu enyi m nwoke ya na nwunye na-ese, o bido politiks ụmụaka. Nsị a na-asịkwa n'ebe ya na-agbapụta, nze ejekwa na-azọ nwa ya na-achọ ịzọ, gị rapụ nwa ya nwa nọrọ ebe ị nọ na-eme papa, na ịnọkwụ n'ụgbọ ọgụ nwa na-agha akpa gị, a na-akpa agha atụ agha esi wee kpa gị na eme afụkwụzi ma mgbe nwe afụkwu emoshọn. Nsị a uche gị dị ya, enwe nke ị ga na-eme ka papa, na-eme ka ụmụaka afụ na papa ha ka ịbụ. Ọ bụla etu Chineke si mie, ka anyị jiri nwayọọ, ka Chineke na-agọzi anyị, ka Chineke na-anọnyere anyị, ka Chineke na-edu unu niile n'ofu n'ofu. Anyị na-ayọkwazi mma Chineke n'isi ụnụ, ọgwụgwọ nsọ Chineke n'ebe anyị niile nọ. Ebe ọbụla o si eme anyị, ọ na-eme n'isi, ọ na-eme n'ụkwụ, ọ na-eme n'ukwu. Ebe ọbụla ya bụ ya dị, anyị na-ayọ ọgwụgwọ nsọ Chineke. Anyị na-ayọkwazi ka Chineke nye anyị amamihe ga-atọ atọ nke onye Solomon, nke anyị ga-eji wee na-agbazi, na-edu ezinụlọ anyị, nye anyị akọ, nye anyị uche, ewepụla anyị oke iwe nke anyị ji emebi ihe, kama nye anyị ndidi nke ga-atọ atọ, mekwazi ka anyị ghọta
ihe bụ ezinụlọ, nwekwa ka anyị ghọtakwa, anyị nwekwa ike mana ghọtakwa ihe bụ anụ nwaanyị, ghọta ya ọfụma, ghọtakwa uru nwa balụ na etu esi azụ nwa na etu esi nwekwazi ndidi, ghọta na ihe niile ama agacha etu anyị si chọọ, kama na ọ gaa etu a ọ gakwa etu a, anyị ewelu ndidi wee na-anagide. Ya bụ ngọzi Chineke ka anyị na-ayọ n'isi unu niile n'ofu wee na-asị ka amara abalụ unu ụba n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Otodrinu Jesu na ndụ ebe amen. Just quickly, nke mbụ ka nkene unu rinne ọkacha ndị nwere ike bịapụta ụbọchị ụka gara aga iji welu nabata nna anyị ukwu, Most Reverend Valerian Maduka Okeke, the Catholic Archbishop of Onitsha. He was so pleased at the turnout of Nigerians who came to see him, to hear from him. And make an ending name when we kebia. And that young one na ihe nalo bogene olo. So go see them well all ọzọ unu nwelo nalo olo nka. Mana ihe na yodi sonyo ọbụla bụ ngọzi Chineke site na Kristi onye nwe anyị. Ya dịla onye ọbụla mma. Amen. And then ọzọ bụ nwanne bụ ụmụaka anyị maka unofu, we want to continue to invest on our children as much as possible. So ndị niile ga-graduate ka Dr. Nnasikwu, ndị niile ga-graduate this year from from kindergarten to elementary, then graduate from elementary to mid school, from mid school to high school, then I graduated from high school to college, and then I graduated from college to look for job. So ndahụ niile biko ka anyị daa afa. So is either achọbụ nke mee next Sunday, mana mụrụ ma ọ ga-adị sụkwụsụkwụ rinne. Ọ bụ na ọ ga-adị sụkwụsụkwụ rinne, anyị emezi ya na Sunday anyị ga-agọzi ndị nna, which is next 2 Sundays. So Amaromono get meeting up in one Sunday to get the names. If not, and they push it to the 5th. Okay, what I push it to the 5th? Can I show? Now you will 2 weeks to be able to gather these names. Partly, bo I get jiha hawagabo the mass intention. So that's why I get you need the names. So I got bafa hani no fufu ijwe kene chineke for their success. Ono malu no ihe anyị bụ ndị Igbo their tribe n'obodo a bụ akwụkwọ school, and so we can never play with it. We can never play with it. So we want to continue to boost the morals of our kids. Ka when we can push naga, the more they succeed, the happier we become. So ka emeze on the 5th, ka when we can wear more names or one more time to gather the names. I get Bukulu Hamas. And with the handouts also there we'll see as time goes on. Yeah, I think these are all I have.
for the day. So I wish you onye ọbụla happy Sunday. And then na onye na-alụ maka ikwu ndị nne alụ n'ọlụ ọbụla ọkwa ya. Mbọsị nke ndị na esi hụ na asakwu n'efele hụ na aba na kitchen. So nke ndị nna bụ onye dobe okwu ya n'elu tebụl tata. So ndị nna niile ị na-arụ ụka yipụ akwa ụka gị. So ihe a ga-eme bụ ị na-arụ ụka yipụ akwa ụka gị eje chetara gị ọmalịcha efe ọzọ malụ mma iri na-arụ gị iwere okwu gị dowe n'elu tebụl idowe okwu n'elu tebụl a na-asa avụ gị. Ụdị savisi a ga-enye gị tata otori unu Jesu amamọ rivot ka a na-eme geenụ ntị maka a ga-enedo ndị nna anya tata. Ụdị savisi a ga-enye gị abụọ gị jee kwụọ aka na kichin etu esi ebute mmiri ịkwụ aka ọkwa ị ga-anọla ana tata ebute mmiri ịkwụ aka ịkwụ aka gị ịkwụcha aka idobe weta tọwel nye gị iwe fichaa aka gị efichacha aka ewetazie nri iri iricha nri ebutekwa efere ahụ eji wee ekwụkwa aka gị ọzọ. No sink tata, no sink, nothing. So I chọrọ ka enye unu service mana ọsọsọ tata after tata onye ahụ na-emekwa ihe a na-eme etu esi eme just for today. So anyị na-asị ka Chineke gọzie anyị niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye elu nọ. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Na-abanụ misa gwụsịgo.